Okay, so only nweta this video. Kaba ahụ metụrụ maka na share button share this video. Kolu as many Zionites as as many Zionites as possible. Video nwere ike ilu nte. And the kozia lute daddy Evangelist Ebuka Obi nte. Biko kaba ahụ funi share this video. Emena this video mbo. And then I may repeat what this video again. We say bulana we na yo the whole Zionite. You people should ignore the content creator, the DJ no ako Zion, Mr. Kelvin Ugwu'S. You people should ignore him. And I don't think we ala. Imokono onye ala yisi akwa. Onye ino na mmiri na agwa ahụ. Onye ala gba ọtọ wee pụta wee chịrị akwa ahụ wee gbafere ọsọ. Iwe kọrọkwa amụgụ mgbịrịgba chukwu onye ala ahụ na-agba. Ịmakwana ụnụ na-abụ na ya ama onye nwe onye ala n'ime ụnụ na-abụ. Afụ na onye chọrọ iwe ala ka o were ala. And nke m ala ike ozi wụrụ ọ bịazie erikwu okwu maka prophecy. That ya pụta ịbịa clarify on the prophecy. Hapụ ye biko ana m ayọ dadi hapụ ye. You owe nobody no apology or no explanation. You owe nobody no explanation. All and then we see ozi izi ozi a. However, onye ọhụna si wee ghọta ozi a ya dụrụ ya ịghọtago Gregory whether na Gregory or Peter Obi or ndị wetara ozi maka ma Gregory ha minuru. You don't need to explain to anybody. Ịghọtago after all, how many people ma Peter Obi as Gregory? How many people ma Peter Obi as Gregory? Ka ọwụ nnọọ meseji bịa n'isi Peter Obi ya bịa as Peter Obi onye ọhụna nwa ọ bịa with the name Gregory or even my water ho. Yeah? How many people ma my real name? Only if you know as Ezugo. As Ezugo. So onye pụta say na akpọ John ma we Emeka, ime onye a na-ekwu maka ịmara onye a na-ekwu maka. So I do say that biko stop responding to this guy. There is no need giving this guy any level of relevancy. Onye unu fụ na ata ahụfụ. Onye unu fụ na bitterness juru ya obi. Onye unu fụ na jealousy juru ya obi. Ọwụ seminary school o je taba afụfụ. Beweze ekwele ekpecha afụfụ nya taba afụfụ tachasịcha afụfụ. Pụta from seminary school share father wuru a nobody. Share father onwere onye nwe no effect, nothing, no value at all to the society. Ọwụ nya ka onye enu ha na-akpọ a low man. Ya pụta we sit here on top of millions of crowd do royal to him. Onye a na-akpọ a layman ya pụta na-make a lot of difference na society. Wụrụ mmadụ do highly influential, a reputable somebody. Do you think it is going to sit well in his mind, knowing fully well that there is nothing really much in the age difference between two of them, and that he has paid a lot of price to be able on now, adding no effect with nothing for people to remember him for? You think it's easy? It's not easy. I know how painful it can be. And then go and how painful it can be. For example, na mmadụ je gbawa boy 12 years or 13 years. Gbawa boy na break pad 12 or 13 years. Gbacha boy onye si school pụta makpụkwa na business break pad ya akakwa umewe ọfụma. Do you think that not everybody ya on the you sit here well with them? Ewesi na nwata bakari ibe na nko. Asi na ọkpara ya na ajọ ọfịa. So jealousy, Mr. Kelvin, is understandable. He is jealous. And I said it, and he is more punctual, more than you. Now, Zionite, need they follow open heaven? It is a welcome development. Happen is in open heaven. One day he will be arrested. One day he will be one of those reverend fathers na Abia, Soluli na Kamas, na Zion ground. So happen here. One day, it will sneak in, showing millions of people around they follow open heaven. One day, his own testimony, his own miracle will locate him. Onwa hukulunjo ewe kwoma. Nwa go say onye luluka ya funanya. And many people luluka mecha funanya. And owulezioku. So ana m ayonu. Unu ejezi na jene engage na page.
You people should stop giving that man attention. Yeah? You people should stop giving that man attention. Happen to that man. Yeah? Somebody who has nothing to offer to the Catholic Church. When you talk about the history of Catholic Church, even in recent time, he has nothing absolutely to offer. Why are you people giving him attention? A kind of relevance. Happen there. If you are Ochanko, Afono ya Ochanko konya herini, he is suffering. Nemo to no na we me video kama mo na shuttle bus kono. Shuttle bus ochie na enu hekascha. Even as a reverend father, he's suffering. Yeah? He is just one out of few reverend fathers in go na ata. You want to go? So I don't know why you people are giving him attention. Attention na hunu nenye. We even have more for. Only is not that man attention. Let him suffer in his agony. If onye kotalo bulu. You want to go? Oh no feel no. Ni ibu fake amuma dizi. Nya bu fake amuma. O feel no ni ma arrange ni ibu fake miracle ye me. God do deliverance even among Catholic Church. Nya me ka parish ye malo nyo. You see? O feel no not easy. Nya me ye. It is not easy. Yes. It is not easy. Ono do ka waya na egwu na akwụkwọ na atụ. Iya fo onye na atụ ọ na agbaji gad. Ngwa na tụwakwari esisi ike gwo ibu onye ahụ ụzọ tụwe igota ni bo mo machine ya danya. Odu n'izi ime ye mebe ntu onye ahụ si eme. So ọ wụrụ na ife Evangelist Ebuka Obi ji more than millions of people believe now because of fake miracle and fake amuma. Nya mewe ye. Go nya mewe nya mesiwe yike. Go. So afọ mi fe unu na-eje pay elu that man attention. Una reprise na that man. Still on a page that man poor. Evangelist Godwin, please. Somebody should tag Evangelist Godwin to this video. You people should stop giving that man an atom of relevance. Mr. Kelvin is a nobody. Minus up white yahoyi. Minus up white yahoyi, which is of course a stain to the Catholic Church. Minus up white yahoyi. He is a nobody. Parish yo monyo, family yo monyo, community yo monyo. Nyame gido di ife ka family yo malo nyo. Nyame wi ife umunne na agbata obi yo malo nyo. Nyame da ni ife ka state yo malo ka region yo malo nyo. Go? That is how insignificant odo. Unu na pay attention. Onye ya wowuru nya na ekwu okwu asin ka ige ye ntị. Mana obolo that man. Obolo that man. Go? Agwa m unu na onye ahụ so na nde owu mama ha na papa ha akpọrọ oku. Their vengeance and their anger against the church is that now supposed to in ebe ha na agbaru woloso na supposed to ije na agba club etu ha si shegba mana force ha nwawu isi n'ụlọ ụka na because of na force ha nwawu isi n'ụlọ ụka na ụlọ ụka ya ta afụfụ ya. Go how will disaster to the church. Go how will disaster to the church. So unu pays in attention to him. He doesn't matter. Yes. He doesn't matter at this point. And daddy, nye prophecy, nye message, prophecy. He doesn't need to really come out and start explaining anything. He doesn't need to do that. Message ya fugo uno pugo. Onye message garuluo or receive one message ye. Etundozo si we interpret is that message. It's entirely left for them. This is Ezugo. Pikonu, share this video because I want this video to reach as many Zionites as possible. And the man like it goes here, load that didn't. See, open heaven locate more people that you can never imagine. And testimony in Abia. So yes, you see. A lot of people now tag him Ezugo message. Nenecha ngesha message ya. Mother that message I block for me. So some people might as well say, let's go global TV. Go? So any message it can be for anybody. Or carry here to share this video.